Ndị ụka mere ka mmalụ na o nwere ndị nọ na Baịbụl a na-akpọ senti. Na senti bụ ndị ahụ bịara n'ụwa mịa ezigbo mkpụrụ, gbaa mbọ, bịa ezigbo ndụ, enwe mezie ha senti. Mmadụ dịka Senti Pita, Senti Jọn, Senti Eliza, Senti Rahel na ndị ọzọ dịgasịkwa iche iche. Ọ dị mma, mana asị m ka njụgodo, ọ gịnị mere na senti adịghị na be anyị? Yes, senti adịghị na ụmụnna m. Maka na ọ bụrụ na a na-enye senti because of fulfilled life that people are live, kwesịrị inwe senti na agbụrụ anyị, eziokwu. Somebody like Senti mmadụ gị bie. Nnukwu nna m gbachara mbọ n'ụwa wee nụọ nwaanyị 8 na-enye ha nri, rụọ ọrụ ha ụlọ. Mmadụ niile ya emenie, kwesịrị ka ọ bụrụ senti. N'enu senti ya mụrụ onye na ego. My own father mụtara onye dị ka m. Mmadụ niile ya amụ nne m, somebody like me na-ejighị na-agba anụ ihe. Kwesịrị ka eme ya senti. Ma ndị ọzọ dịgasị iche iche gbachara mbọ n'ụwa. Senti Ibu, Senti San Rocco, Senti Mgbọkwọ, Senti Farakutiari Kpulakpọ, Senti Ojukwu, Senti Ọsadebe, Senti Oliver Dikokwe. Ịmakwunu ndị a niile gbachara mbọ n'ụwa mere ihe hiri unu. Si jiri senti tinye onye ọwụna, ọsọsọ ndọta ya na-awụra anyị senti. Si nyekwuo ya ma ndị isi ojii. Ị na-achọ ịgwa m na ndị isi ojii anyị does not qualify? Asị. Ọnwụ na enyere Senti Pọl rụrụ arụrụ ana niile ọrụ na Baịbụl, gbucha ndị niile o gburu na Baịbụl mgbe ọ na-ata Sọl. Gịnị mere na ya ejezi ndị be anyị maka Chineke alụrụ ana dị na ya? Chegodo ka ruo na nke fada. He has much to explain to me why it be like that.